highlifeng.com. Ọpọlọ galanya n'ihe nsọpụrụ enolea onye m ụzọ ka ibulu odogwu onye m rapọ pịapụta n'ụzọ ka ibulu odogwu enolea onye m ụzọ ka ibulu odogwu dotekwa na deje nyafe je enugo onye m ụzọ ka ibulu odogwu adesitu ụwa n'ọnwụ enugo onye m ụzọ ka ibulu odogwu Olise debe gị ife niile ka ọ ga-adị oke si ka ụwa debe ife niile nọ na-aga mana adesitu ụwa n'ọnwụ adawatu ụwa n'anya ị na-anụ ka ịgba na-arọ enule onye obosi ụkwala bịago onye maka lọka dị iche n'iche enule ya ụfọdụ ọkacha imelụ na prabụta ike enyelụ gị gba ogbenye aka gị bụ nwa ogbenye chake otu afọ ka chi si debe ụwa ogbenye agba na ọgaranya mgba maka ịmara aka ga-eme gị ọgaranya enugo onye obosi ụkwala ekwugo o nwelụ ntị ghọta egwu m enole ya maka na ụba bụrụ n'ike agbaka m mbọ n'ọbụ ego nri ị na-anụ ka ịgba na-arọ mgbe solu onye m ụzọ ka ibulu odogwu onye obosi ụkwala ekwugo enole ya onye m ụzọ ka ibulu odogwu adesitu ụwa n'ọnwụ onye m ụzọ ka ibulu odogwu dute n'aka niile arala ịrọ enole ya onye m ụzọ ka ibulu odogwu onye m solu onye m ụzọ ka ibulu ike enole ya onye m ụzọ ka ibulu odogwu ọgaranya bụrụ agbụ obi ma ncha adesitu ụwa n'ọnwụ o nwere ụfọdụ egwu ndịdị ebube duzie m onye na-ekwu ife a duzie m onye na-akọwa ụzọ chukwu bela ọnwụ ọgaranya ifeọma melụ ndị obosi ụkwala enugo obele nwa ka chukwu dị na ru Uzo Bulu Ego na Obosi the Lord Mayor dalụ emalia agebe ifeọma melụ ndị ụkwala eze ọmọgọ dike ọgaranya obi aṅụle ifeọma melụ ndị ụkwala dalụ ụzọ chukwu kwala ada echi echi chukwu chọrọ ịba ya ọgaranya enugo ndị amoosu bụ na nkịtị Uzo Bulu Ego na Obosi ego ya akaligo ndị ilo ọgaranya oemeze ọmọgọ daalụ amụlụ ozogbo oke si amụ nwa oweta ọnụ n'egwu chukwu enole ya obido gbaba mbọ ụmụaka ibi ihe Olisa wee mee ya ọgaranya udelibe lụzọ nwanne ya eze ọmọgọ dalụ the Lord Mayor na mụ kenele kene nnukwu odogwu
ojimoto eme ọgụ umogo na ịgadị onye ọma enole ya ojimoto eme ọgụ obele nwa na-eme ọgọ Uzo Bulu Ego aka chukwu dị na arụ onye ojimoto ọma eme ọgụ ugwepio na ịgadị onye ọma Uzo Bulu Ego ọ ji efi eme ọgọ ojimoto eme ọgụ The Lord Mayor na mụ kenele The Lord Mayor na mụ kenele ọ ga-abụ imelu n'ogbe o onye aka eji tie iyi The Lord Mayor dalụ ọgaranya nwa ji efe eme ọgọ odegwu ndị na-emela ọgọ erikakwanụ ndị na-emela ọgọ kalịla akali Uzo Bulu Ego na Obosi o ego yi na ọkalịla akali ndị asịrị bulu mpaghaliba n'ọnwere felụta lụchata ịgbanyelụ papim fakilie ndị na-ekwero wekwelu ọkwọchiamanụ CEO Don Wista Hotel and Suit n'ime Obosi ụkwala ka ọ dị onye abatala ụdọ nwa isi ga-ama na ọ bụrụ ịkpọ ụmụaka udogwu mesịrị kwado ndị na-eto obodo nche ibolo moto bunye fa isizi ebe afa ji isi ike umeogo na ịgadị kene nnukwu odogwu Uzo Bulu Ego ojimoto eme ọgụ The Lord Mayor na mụ kenele Uzo Bulu Ego eze ụmụọgọ onye ojimoto eme ọgụ ọgaranya daalụ kenele ya ojimoto eme ọgụ nnukwu nwa na Obosi ụkwala Uzo Bulu Ego eze ụmụọgọ odogwu ojimoto eme ọgụ Igbo odogwu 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 daalụ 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 hey uturu n'ọkaigwe ka na-ete nke dị n'Abia steeti nke na-enu nnukwu odogwu onye mụjọ na onye ebuchi ụdọ ego wa na odogwu ofu onye n'ugwu ele dalụ gibe ejima mola ejima nnukwu nwa na mụ kenele kenelu m eze ọmọgọ onye ọma ụzọ bụ ntụ dalụ Chiemelie Joseph odogwu the emperor na ụga ọgaranya nnukwu nwa na-ekene m the emperor na mụ kenele odogwu nna m dị nwa mmụta anya odogwu nwa Obosi ụkwala daalụ ọgani ọga na-ekene m aka na-emelụ ụmụ ọgọ kwada ifeọma ya na olutelu m aka nwa Obosi ụkwala na-ekenelụ m onye ọma nwa Obosi ụkwala ejebe mba obodo dike nkene haiti Arize ide mmiri unoja chifu chili echi eze ụmụ ikolobịa na-ekenelụ m owite mkpọ dalụ onye ọma eze ụmụ ikolobịa daalụ aka melụ m ọgọ dalụ ọgaranya
alụnụ n'ụmụ ezoke na Ebonyi steeti lalotodogwu tifu okwuchukwu alodalụ ogbuefi nwaka ibiye o agọjebi wee melụ ụmụ ọgọ nnukwu nwa na mụ kenele ojebi eme ọgọ daalụ ọbịa Bulu Ego daalụ ọgaranya udogwu bush nnukwu nwa mụlụ n'obodo dike o chukwu emeka ejike eme eke mkpọ na mụ kenele esi mụ kenele ọlọ ụka amaka nwa Romanus Ugoye n'ụtụrụ ọkaigwe ịmalịa eke obodo dike kenele m ịdaalụ onye Obosi kwala na-egbute Chinedu nwanwu ka m uche onye mụta mkpa m daalụ nwanne mmadụ abụrụ ya ịmalịa edu seksi n'Enugwu na ị ga-adị onye ọma uche ya onwe Obosi kwala kenele ị ga na-eje na-abata ife ama mmehie ma nta ọkwọ edu seksi na m kenele odogwu ọtịlị mmanụ ekene m eze nwa Ugeju nze bụ n'ike ife ka ndụ n'Obosi alụsị abọta efe onye ọma ebe utiama n'ụdalụ United Brothers of Nigeria ịmala eze nwa Ugeju kene eze nwa Ugeju ebuka egwu udo dalụ agani na ndụ n'Oraifite adankwada dalụ Bulu Ego n'uke ego ọgaranya Obosi kwala kenele dalụ agani na ndụ dalụ onye ọma alụnụ South Africa kene amụlụ onye na-ego na Cape Town zọpụta chukwu ịmadị nsọ wesikapa na ide atọ nwadị na ndị ide mmiri ọgaranya amụlụ onye na-ego na South omeọgọ na-ekene mi amụlụ onye na-ego dalụ onye ọma ọpọlọgalanya n'ihe nsọpụrụ enolea onye m ụzọ ka Bulu Odogwu onye mụ rapọ pịapụta n'ụzọ ka Bulu Odogwu enolea onye m ụzọ ka Bulu Odogwu dotekwa na deje nya afọ eje enugo onye m ụzọ ka Bulu Odogwu adesitu ụwa n'ọnwụ enugo onye m ụzọ ka Bulu Odogwu High life and